Asụsụ Igbo ekene m unu ndị be anyị eji m n'aka unu nọsị mma. Ana m anabata unu tata na agba nke 14 in our series of learning. Ndị ọ bụ ha tata bụ izizi sonye anyị, daalụ unu melụ nke ọma. Unu bụkwara ndị na-esonye anyị eri oge ihe dịka unu nye akọkwana m. Afa m bụ Ngozi Mmadụ, onye nkụzi Igbo gị na Igbo Amaka TV. Igbo niile asị m udo dịla anyị. N'izu gara aga anyị gaa n'iru ịkpọkwa nri dị iche iche ndị anyị nwere n'ala Igbo nya n'ụzọ dị iche iche anyị si ahazi ha. Anyị kpọrọ agwa, anyị kpọrọ akpụ, anyị kpọrọ ọkpa ya na ife ndị ọzọ nya n'ụzọ dị iche iche esi nri ndị a. Tata anyị abịago na isi njedebe ihe gbasara nri n'ala Igbo. Nya bụ tata ihe anyị chọrọ ime bụ ibido na ozi anyị zitere na agba nke 9 bụ oge anyị bidoro kpọba mkpụrụ osisi anyị nwere n'ala Igbo, kpọlịa wee kpọfete na mkpa akwụkwọ, si na mkpa akwụkwọ wee fete na nri. Ozi ndị a ka anyị chọrọ ka anyị chịkọta ya ọnụ. Ọnya anyị ka anyị chọrọ ime tata. Nya bụ anyị ga-akpọ ihe niile a na-eli ndị anyị nwere n'ala Igbo. Ọ bụrụ chetakwa na Igbo nwekwara nri dị iche iche, ọkwọlụ nke ndị obodo a na-eli, nke ndị obodo a nara eli. Nya bụ ọkpụkwa na makpọghị ife ndị bụ na-eli special, mee ka anyị malụ na the comment section. Mana ozi nke tata anyị agaghịzi bịa kọwaba ụzọ dị iche iche esi ahazi ha, maka na dịka nri Igbo si wee dị, otu nri inwe ike iji ya site ụzọ ihe 3 maọbụ 4 dị iche iche, ọ bụla otu a ka o si wee dị. Nya bụ tata anyị ga-ebido na mkpụrụ osisi dị iche iche, kpọọ mkpa akwụkwọ dị iche iche bata na nri. Ọ bụrụ na o nwere nke anyị na-akpọrọ, biko mee ka anyị malụ na the comment section. Na-egbughị oge ọbụla ka anyị gaa n'iru n'ime ozi anyị. Mana tupu anyị eme nke a, ọ bụ na ịbịa ebela anyị aka, biko jisi ike kụba aka ebe ndị oyibo dịrị subscribe ma metụkwa nke mgbịrịgba aka. Ọ ya bụ mgbe ọbụla anyị zitere ozi ka ị nwee ike nwee nata ozi anyị. Mgbakwa na Igbo bụ Igbo ka anyị gaa n'iru na nkụzi anyị. Mkpụrụ osisi dị n'ala Igbo bara ụba. Abịa na mkpụrụ osisi, o nwere nke ndị mmadụ ji aka fa akọrọ onwe fa ịbata na ngwuru ha efosịa ka esi wee kọọ mkpụrụ osisi. Mkpụrụ osisi nwekwara ndị nke na-epu n'ime ọhịa, ọ bụrụ ndị na-echu iyi maọbụ ndị na-eje nkụ ọhịa, ebe a ka ị ga na-afịa. Abịa na mkpụrụ osisi na Igbo anyị nwere ube bụ pear, anyị nwere ube mgba, ube oyibo maọbụ ube bekee, anyị nwere ubune, onwekwe ndị na-akpị ya ube na-acha ọcha maọbụ ọ na-acha mmemme, icheku, onwe ndị na-akpụ ya mbachelekwu, nwe ndị na-akpụ ya nkwa, malụkwa n'Igbo na-asụ n'onu ụtụ. Nke a bụ ugiri bekee, nya bụ mango. Abịa na mango dị n'ụdị dị iche iche n'ala Igbo. Nke a unu na-afọ kịta bụ nya ka a na-akpọ ọpịọrọ ugiri bekee. Nke a bụ isi mkpi ugiri bekee. Nke a mbụkpa, nya bụ pọpọ. Anyị nwe kashu, agbahọmafọ Igbo ya, mana ọ kashu ka anyị na-akpọ ya. Nke a bụ achịcha, ọ n'ọnọdụ dịka apụl. N'ala Igbo anyị nwere akụ oyibo, nya bụ coconut. Anyị nwere shọwashọp anyị nwere gova. Nke a bụ ọgọ, ụdara. Nke a bụkwa achịcha ka a na-akpụ ya n'ala Igbo anyị. Ugiri, mmịmị, nya bụ pepper fruit. Akụ ilu, otu a ka akụ ilu si adị, nya bụ bitter kola akụ ilu. Ose ọjị, nya bụ alligator pepper. N'ala Igbo anyị nwekwara ọjị, ị na-anụ maka ọjị, ya bụ kola nut. N'ala Igbo anyị nwere anyala, onwe ndị na-akpụ ya afụfa anyara. Oloma, ya bụ orange. N'ala Igbo anyị nwere oloma. Anyị nwere tangerine. Oloma ilu, ya bụ lemon. Oloma nkịlịsị, ya bụ lime. Banana, unere. Koko, amaghị m
ihe anyị na-akpọ ya n'asụsụ Igbo. Fruit a dị n'ala Igbo, ihe anyị na-akpọkwa ya bụ fruit. Ọ ya bụ ihe bịara abịa ka ọ bụ. Ịbịakwa n'ala Igbo, anyị nwere zikamo fruit, ya bụ jackfruit. Anyị nwekwelu pineapple. Afa dị iche iche ka a na-akpọ pineapple n'ala Igbo. O nwere ndị na-akpọ ya akwụ ọlụ, nwee ndị na-akpọ ọkụ ọcha maọbụ nkwụ aba. Fruit a dịkwa n'ala Igbo, ife a na-akpọ ya bụ mbembe. Nke a nụnwa, ọ bụrụ na ime ife ọzọ a na-akpọ ya n'ala Igbo ikwuo, mana ife anyị ji wee mali oge anyị na-eto bụ utu nkịta. Nke a bụkwa amụ ebule. Ihe abụọ fruit ndị ị ga na-afụ n'ụlọ. Ihe a bụ fruit ndị na-epugasịla onwefa n'ime ọhịa. Ọ bụrụ na ịma afọ ọzọ a na-akpọ ya n'ala Igbo, ime ka ị malụ, mana ihe anyị ji wee mali ya bụ amụ ebule. N'ala Igbo, anyị nwekwalụ anyụ mmiri, nya bụ watermelon. Anyị nwere otuboala, nya bụ tomato. Nke a unu ma n'ife ọ bụ ose dị n'ụdị. Nke a bụ ọpapa ka ndị be anyị na-akpọ ya, nya bụ groundnut. O nwee ndị na-akpọ ya ọhaekere, amakwa mma nsụtara ya ọfụma. Ndị Abia steeti bụ ọhaekere ka ha na-akpọ ya. Fruit a dị n'ala Igbo. Ọ bụrụ na ị na-echu mmiri maọbụ ị na-eje nkụ, ị ga-afụ ya. Ọ bụrụ na o nwere onye ma afa fruit a nụ, imepe imi ọ na-acha white, ime ka anyị malụ na the comment section. Anyị na-akwalite n'ihe anyị maka na nke anyị bụ nke anyị. Anyị na-akwalite n'ihe anyị maka na nke anyị bụ nke anyị. Igbo amaka, Igbo atọka, Igbo amaka, hey, Igbo atọka. Kịta anyị abatago na mkpa akwụkwọ, nya bụ vegetables. Mkpa akwụkwọ ndị anyị nwere n'ala Igbo, ndị anyị na-akọ n'ala Igbo, nya na ihe a na-akpọ ha n'asụsụ Igbo. Anyị nwere ụgụ, onugbu, ụkazị, ụtazị, ụzịza, mgbọlọdị. Nke a bụ mkpa akwụkwọ, nya bụ green. Ahịhara, nchụanwụ, ụgbọgụrụ, ọkwụrụ, akwụkwọ aṅara, ọha, achara, ntụrụkpa, egwusi, ụkpaka, ero dị n'iche n'iche n'ala Igbo anyị. Kịta anyị abatagozi na nni, ihe ndị ya na-esipụta ndị anyị nwere n'ala Igbo. Nni ndị anyị na-afụ ụzọ dị iche iche ka esi esie, mana tupu anyị aga na nke a, o nwere otu mkpụrụ osisi nchefuru ịkpọ oge anyị kpọrọ mkpụrụ osisi, ihe dịka ụkpa. Ọkwa unu ma ụkpa so na mkpụrụ osisi ndị anyị nwere n'ala Igbo. Ihe ụkpa na-enye n'arụ erike. N'ịga n'iru, Igbo anyị nwere n'uji nni ka nni, ya bụ yam. Anyị nwere ede kokoyam, anyị nwere akpụ cassava, anyị nwere nduku, nya bụ potato. Amara m nwere ife ọzọ ndị Igbo ndị ọzọ na-akpụ ya. Anyị nwere ogede, nya bụ plantain. Enwere ndị na-akpụ ya abrika. Ọkwa ife ndị ọzọ unu na-akpọ na-eme ka anyị malụ. N'ala Igbo anyị nwere ụkwa, nya bụ breadfruit. Anyị nwere akịdị, anyị nwere akịdị, ọka, nya bụ maize. Ọka dị n'ala Igbo ọfụma. Nke a bụ akpụ mmiri, nke a bụ abacha. Ọkwa na akpụ ka o si apụta. Nke a bụ ọkpa, nke a bụ
fio. Nni ọzọ a na-afụkwa n'ala Igbo anyị bụ agwa, nya bụ beans, agwa. Otu a ka o si adị. Amụrụ m onwe ihe ọzọ ndị Igbo ọzọ na-akpụ ya. Nke a bụ ọna, ọ na-adịkwa ka jikwa ọna. N'ịbịa n'isi njedebe, o nwere otu nri anyị na-akpọbere kemgbe, nya bụ adụ. Ọ dị ka ọtụtụ ndị Igbo anyị amara maka adụ. Oge anyị na-eto anyị pelu mpe, ihe anyị na-akpọ adụ anụnwa bụ ji ndị mmụọ. Adụ a na-epulu onwe mana emecha mbịa chọpụta na a na-eli maka afọgo m ndị Enugu steeti na-eli. Nya bụ anyị sị ka anyị jụọ, o nwere ihe ịma special maka adụ? Ọ bụ ji ndị mmụọ n'eziokwu ka ọ bụ gịnị? Maka na ọtụtụ ndị mmadụ amara maka ya. Adụ ọ na-epukarịrị onwe n'ebe a na-ekpofu ntụ. Onwe ihe ịma special maka adụ, mee ka anyị malụ na the comment section. Daalụkwa. Ụmụkwala Igbo nwe m, ebe a ka nkụzi anyị nke taata ga-abịa n'isi njedebe. Ọ ya dịkwa oge ọzọ a ga-ewepụtara unu series of learning. Dịka si wee kwuo na mbụ, onwe ihe anyị chefuru anyị na-akpọrọ, biko mee ka anyị malụ na the comment section. Okay. N'izu ọzọ anyị ga-amalitekwe n'ihe ọmụmụ anyị. Ụmụkwanụ Igbo bụ Igbo ka emesịa nọ.